mana ofu onye ọzọ na-atụ ụta bụ oge nwoke ya bụ nwanne Regina ya bụ nwata ọ bụrụ na mfụ ga ama nga ezigbo ụra ịgba anụ mpama maka na ọ bụrụ na ị gaa n'ebe nwoke ọgọgụ nwoke onye na-anụ nwanne nwaanyị na nwanne nwaanyị na-enwe nsogbu ọ bụghị ọgụ ka ị ga-abụrụgo di na nwunye ihe ị ga-eme bụ ọgụgbu unu mana ọ bụrụ na imewe unu ndị nke na-eru n'udo ekwe na ị ga-eme nke anyị maka agwaghị na nkịta na-esiri ọdụ n'ime na-aracha na-eribi nsị na-eghe ya bụ na ya bụ nwata kwesịrị ka a pịa ihe ọ dakwa n'ofu okwu ahụ na nkịta ọbụla nwaanyị zụrụ na-ata akwa ya bụ biko anyị ga-edobe okwu etu ịfụ na ekpupụ na-emekwu na ọ bụghị okwu niile ka a na-nze na-ekwu okwu n'isi na-ekwu onye bụ okwu abụghị okwu na-atọ ọchị ọ bụghị okwu na-atọ amụ mana biko onye mara ebe ọ sara ahụ ga-achịrị akụ ihe anyị nọ bụ udochia Ned na nwunye mgbe ihe ọbụla emekọtara mgbe ihe a jiri oyi unu dozizie ndị soshal midia niile na-eme ngana ọ na-eme ha ọnụ na-afịrị ọnụ kpuchi m onye ọbụla na-abịa ka emesịa